ije m ntụkwasị mmadụ obi, enwere m ike ịkpọbi ụkwụ n'ụzọ ije m, mana ntụkwasị Chukwu obi, ihe anaghị adịcha ka m si chọọ. Uche m abụghị uche Chukwu, mana ebumnobi ya niile bụ maka ọdịmma m. Pụpụ m na mbata m dị ya n'aka, ihe oriri m na ihe ọṅụṅụ m si ya n'aka. Tutu ji ụlọ ọgwụ mere ebe obibi, ndị ọgbọ m ụfọdụ agafechala ala mmụọ, mana adị m ndụ gbasi ike. Onye na-emere m ya anaghị ana m ego. Kọsara ya mkpa m, ya ewere ọsọ gbatara m ọsọ enyemaka. Onye nwere ihe karịrị Chukwu, ya riwa sọsọ ya nye enyetụla m. Ana m emejọ ya ugboro ugboro, ma ebere ya enweghị njedebe. Ọ gọzie m n'ọtụtụ, tupu chi na-eji ya atụkwasị ya ọzọ. Ọ na-ekpuchite mụ na ezinụlọ m, na-emere anyị ihe mmadụ na-apụghị imere anyị. Anyị kpọkwuo ya otu ugboro, ọzọ anyị ugboro 10. Chimije m bụ ezi aha, n'ihi na ihe niile gbasara m na-emetụ ya n'obi. Ọtụtụ ihe ọla ebube emeela na ndụ m, nke ọnụ m na-apụghị ịkọchali. Chi m na-asara m okwu, ọ na-edu m n'ụzọ m niile. Ndụ m, ume m na-eku taa na ezi ahụike, ọmalịcha ezinụlọ m, ihe niile m nwere n'ụwa na ihe niile m bụ taa bụcha ngọzi si n'aka Chukwu. Ndewonu, abụ m Nwaada Sọpụrụchi Ann Alugbe. Nọdụnụ mma o.